Mezi Okoro, abụ onye nkụzi na-akụzi na yunivesiti, na-akụziri ụmụaka chọrọ ịrụ ọrụ dọkịta. Ife metụta Igbo na ife a na-achọ itinye anya na ya, maka na asụsụ Igbo na-amazi ya na-anwụ anwụ, na-achọ n'ife a ga-eme ka nwa ma ga-edozite ya, maka ụmụaka anyị ada asụ Igbo na be nnefa na nnafa tinyekwa isi ya n'ilo. Ngụ akwụkwọ ụfọdụ ndelu, ụfọdụ n'oyibo, ụfọdụ bụ n'Igbo, mana ife anyị na-achọ ka anyị kwado odide na ọgụgụ na ọsụsụ Igbo ka o wee solu asụsụ ndị ọzọ a na-asụ n'ụwa, obodo ndị ọzọ, efe dịka asụsụ Yoruba a na-asụ ya n'obodo Igbo karịa na Naịjirịa. Ife dị Hausa a na-asụ ya n'obodo Igbo, mana ndị Igbo sobu ndị a na-eme ka a na-agụ akwụkwọ fa n'obodo Igbo. Onwezi ebe a na-agụ ya, akwụkwọ ụfọdụ bi n'obodo Igbo ebisia ya na mbụ, nwere onye na-akwa nwale ya nọ ide nke Igbo a. Njikọ ụmụaka na-eme, anyị na-akwado ya ewe nwee ike ma a ga-azọpụta obodo amaka. Obodo ọbụla asụsụ ahụ anwụrụgo, ile anya ọ na-eme n'obodo ndị ọzọ, ọ na-emekwa n'obodo ndị ọzọ n'Afrịka, na-eme na Amerịka, na-eme n'obodo ndị ọzọ. Ọ dị anyị mkpa rinne ime ka asụsụ Igbo n'ala Igbo niile, na Naịjirịa niile, n'obodo oyibo na mba ndị ọzọ. Ọ dị mma, ekele m gị nna anyị ukwu. Eji m n'aka na ndị mmadụ ga-anụ okwu gị wee na-emekwa ka a na-akwado Igbo, a na-akwado ihe ọbụla bụ ihe ndị Igbo na asụsụ anyị. Daalụ nnọọ, ekele m gị.